Pot never boils. Okay. You have that saying in Igbo. Okay. The hot water. Over there in plastic containers, there's some water. Okay. Yes, so. That's a washed pot never boils? Yes. Like a water is what, like immediately you step out, it will heat up. I know that. Okay. Wait a minute. Don't go anywhere. Ịhụrụ onye ọcha na-enyere anyị aka na-ahazi ka asụsụ anyị ghara ịla. Ịhụrụ na ọ na-esevi ya. You're going to do it. Ịhụrụ ọ na-esevi ya. Ụfọdụ mmụọ nwa ha agaghị asụrụ Igbo. How do you say a Wash pot. Wait. Let me ask the question, because that way I'll remember what I'm doing. Ịhụrụ otu o si sevi ya. 2, 1. Ịhụrụ ya. How do you say a watched pot never boils in Igbo? Ite, a na-ele anya ada asụ pụtụpụtụ. Thank you. Thank you. Now I'm not going to try to repeat that. I'll practice it. Onye ọcha chọrọ ka ọ na-asụ Igbo. Because that's all. Exactly. Just because you just moved away. I know. Ọ bụrụ na isi ite n'ọkụ isuru ebe ahụ na-ele ya ite ahụ a ga-ekwe abụọ. Isi ite isuru na-ele ya ọ ga-agbọ. Ị ga-esiwe ya ga na-emere ihe ị na-eme ọ na-agbọ kụtụkụtụ na-aga n'ihu. Anyị onye ọcha chọrọ ịmụ. A washed pot never boils. Isinye ite ọ bụrụ na ị nọrọ na-ele ya ka ọ gbọọ ọ gaghị agbọ. Ị ga-ahapụ ya ga na-eme ihe ọzọ. So anọkwa na ụkpọrọ si na ị na-ele ite ka ọ wee gbọọ. Ị mara na iwe ogbu oge. Ogbu oge. Ị hụrụ ụmụ anyị. Nwaanyị ọma kelee n'ụmụ Igbo ihu a makakwa na ọ dị ka ahụ na m ihu a bifo. Kelee n'ụmụ Igbo. Lekwenụ sọnsọ nwa. Sọnsọ nwa na mma. Ị hụrụ ya? Ụmụ nwaanyị ọgbakọ. Anyị agbalị anata ahụ. Ọ na-ahụ na n'Igbo village. Hụ otu o si na-aga ka anyị bawazie ebe a na-eme function. Anyị ga-abịa achịkwa ka anyị lee otu o si aga. Lekwe ndị ọcha. Ka nsete ndị ọcha bịara ịmara maka otu ndị Igbo si eme. Hello everybody. Look at you. Thank you for sharing in our day. Thank you. You know, I'm so happy to see you guys.